enweghị ihe wụ ihe ọhụrụ n'etiti anyị nakwa ndụ a mana ga abụọ bi. Ọyọ mere m ji anabata gị na isi mbido telivishọn ebe ihe niile na-eme. Echefukwala na aha m ka bụkwa Maazị Edom Ikechukwu Samuel. Ya hụ n'oge aṅụrị oge a ga-ewetara unu ọtụtụ ihe dị iche iche ka ga-akpọ unu obi aṅụrị. Mana ụbọchị nke taa a ga-ewetara unu ọtụtụ ihe ndị ahụ ka unu chefuru, ndị dịka akwa oyiyi ndị ka nwoke na-eyi. Echeta mgbe ndị obere a na-etolite a na-ahụ ọtụtụ ndị nna anyị ha ka ha na-eyi ụfọdụ trouser ndị ka ha na-eyi ya ọnụ ya na-asa mbodo nke a na-akpọ boot cut mgbe anyị dị obere. Ya ka m ji anabata unu n'ụbọchị taa na-akọwapụtụrụ unu na ihe anyị ji bịa n'ụbọchị taa na anyị dọrọ adọ biri ebiri mgbe m ga-atụpụrụ unu ya ụmụ ihe ndị ahụ ka m ji bịa n'ụbọchị taa. Echefukwala na ọnwụchi ikiri ihe onyonyo anyị n'uju ga na webụsaịtị anyị na www.isimbido.tv. Ịchọkwana ịchọta anyị na Facebook, Instagram nakwa Twitter. Ị ga-enweta anyị na @isimbidotv. Ya wuru ka o si wee dị. Ọ bụrụ na iwe onye a mụrụ n'ọhụrụ a ya wuru ndị 1990 iwe ike ga-amacha ọtụtụ ihe ndị ka m na-akọwatu n'ụbọchị taa. Mgbe anyị dị obere m na-echetakwa ọtụtụ ndị nna anyị ha ndị ahụ n'isi ha na-eru dịka akpọrọ ya afro. Mana ilekwa ya n'ụbọchị taa ị ga-ahụkwa ọtụtụ ndị na-agba ọhụrụ anyị ndị na-erube isi ha otu ahụ ndị nna nna anyị achị eru isi. Akwụkwọ naanị isi ka a na-eru otu ha na-eruwekwa ma ihe dịka ahụ ọnụ. Mana o nwere ihe na-akacha atọ m ọchị na ihe gbasara ojiji ndị nwoke n'oge gara aga. Nna m na-akọrọ m akụkọ ụfọdụ mgbe ya kọrọ m ka ha na-eshi eyi ya bụ boot cut. Eyi ya bụ aha bịa na-eme gịnị na-akpara ọtụtụ ndị inyom gaanyị mgbe ahụ ka ha ji alabata ha. Ịhụ nwaanyị nwoke nwere ntutu mgbe ahụ a na-asịkarị na ọha maka ụmụ nwaanyị na-aka ahụ n'anya ndị ahụ bịa dịzie ka Black American ma ndị na-elu ahụ ọnụ ha ma trouser ha. Ọ sị na ọya ụfọdụ n'ime ha ka ụmụ nwaanyị ndị ahụ na-ahụ mgbe ahụ iji mee gịnị hụ ha n'anya. Mana ugbu a unu mana ya wụ na iwu okorobịa na-etolite n'ụbọchị taa ị ga-ama na ọ wụ na iyiri boot cut trouser ahụ na onwe aga na-ahụ gị dịka gịnị onye ara. Mana ya ojiji akwa dị adị. Mana ka ọ dị ugbu a ka ụwa na-atụgharị ihe ndị ahụ dịka echefu ya wụkwa ndị a na-ebughachita ugbu a. Ị na-ahụzi ndị ụmụ okorobịa ugbu a ị ga-ahụkwa ndị na-eyi ya wụ boot cut akpọ ya gịnị fashion. Afọ ole na ole gara aga dịka m shikwuo na mbụ ihe onye ọbụla yi dịka trouser ahụ ma dịka uwe ahụ ị ga-asị ya na onye akwa ojikwa anya a na-ewe ya dịka ndị na-emeghị gịnị ndị na-amaghị ya bụ fashion. Abịanyekwa na ịdụsa afro ọwụkwa naanị ụmụ nwoke bụ ndị na-adụsakwa afro ahụ mgbe adị ndị nne na nna anyị ha na-adụsakwa ya bụ afro. Ihe ọzọ ọ na-eduzakwa mbụkwa ihe gbasara ike isi. Elezi anya ugbo ị ga-ahụ ọtụtụ ụmụ nwaanyị ndị na-ekpu gịnị ha na-ekpuzi nke a na-akpọ wig isi ntutu onye ọzọ ma ntutu ndị ọcha nke a zụtara onye ahụ bịa were ya kpugide onwe ya n'isi. Mana n'oge gara aga na mgbe ochie enweghị ihe dị otu ahụ. Ụmụ nwaanyị na-eruwe isi ha bịa eme gịnị eke isi eri ụfọdụ kpọrọ ya isi owu, ụfọdụ na-akpọ ya isi eri ya wuru ka o si dị. Mana ịbịazi ugbu a ị ga-ahụ ma ndị na-azụ ntutu onye ọcha 1,000, ndị na-azụ 10,000, ndị na-azụ 20,000 ya wụrụ ya ka o si wee dị. A ga-agatụ obere ezumike. Ọ bụrụ otu onye m chọrọ ịkpọpụta egwu ya dịka m shigwu unu n'ụbọchị Throwback Thursday mba ga na-ewetara unu ọtụtụ ihe ndị ahụ dịka unu echefu. Iji go obere ezumike ugbu a m ga-akpọpụtara gị ofu egwu ọ dịka unu chefugo onye kụrụ ya onye ka na-akpọ Wizboy ka ọ kpọrọ Photogenic ya na Ikechukwu kụrụ ya bụ egwu. Ka anyị gere ya bụ egwu mara gwara ọ bụ na ichefuola egwu a ka m chetara gị ya bụ egwu. Anyị na-abịa. A na-anabata unu n'obere ezumike ka anyị gara. Echefukwala na ọka akwụkwọ na isi mbido telivishọn ebe ihe niile na-eme. Ọ bụrụ na o were ahịa chọrọ ire ya wụ na o were ozi chọrọ ịgbasa gwa ụwa bute ya n'isi mbido telivishọn ka anyị nyere gị aka rere gị ya bụ egwu. Ma ị na-agụ egwu ma ị na-agba agba ma ị na-ere ahịa ihe ọbụla ọ sọrọ ya wụrụ na ị na-eme bute ya n'isi mbido telivishọn ka anyị nyere gị aka gbasoro ụwa gwa ụwa ihe ndị ahụ ka ị na-eme ya wụrụ ka o si wee dị. Echefukwala n'ụbọchị taa na m si na mba ga na-ewepụtara unu ọtụtụ ihe ndị ahụ ọ dịka unu chefuru echefu n'ụbọchị taa. Ihe ọzọ m ji bịa ọtụtụ ndị ahụ na-eme ihe ejije ọ dịka emegịnị echefuola ha lakwurula onye nwe anyị
ndị ahụ ị ga-achọ ka ọ bụrụkwa na ị ga-ahụkwa ha ọwụ na ị nyere gị ikikere ịkpaghachite onye ahụ ndụ ị ga-akpaghachite ya ndụ. Onye nke mbụ m na-akpọ n'ụbọchị taa JT Tom West. ama m ụfọdụ n'ime unu a ga-echeta ya bụ nwa amadi, mana ikiri ihe onyonyo gị ị ga-ahụ ka foto ya na-egosi na ihe onyonyo gị. JT Tom West dị so na otu ndị na-eme ihe ejije n'obodo anyị bụ Naịjirịa wugoro anwụ n'afọ ole gara aga. O sokwa na ndị eji amara ọfụma mgbe ahụ na Nollywood. O mere ọtụtụ ihe ejije mgbe ya na St. Obi ha na-eme ejije. Ọ na chetara ihe ejije nke a na-akpọ State of Emergency, ya JT Tom West so n'otu ndị mere ya bụ ihe ejije nke enwere St. Obi n'ime ya nakwa ndị ọzọ dị iche iche. Onye ọzọ m na-akpọpụtara gị n'ụbọchị taa ya wụkwa otu onye na-eme ihe ejije ọfụma amaara ya ọfụma n'obodo anyị Naịjirịa, onye ka a na-akpọ Sam Loco Efe. Ya nwa amadi ama m ọtụtụ n'ime ma mụ onwe m ọgwụkwa na ọnọ m n'ikike ịkpaghachite ya ndụ m ga-akpaghachite ya, maka na ọ bụ ọtụtụ ndị o mere gịnị ndị o tinyere obi ụtọ n'iru onwe ndị o mere ihe ọchị, ma ndị iwe na-ewe ike na-ekiri ihe onyonyo Sam Loco gịnị ọnụ ọchị a na-atọ gị. Ihe onyonyo dị iche iche nke o mepụtagorola ọ nọkwa na ihe onyonyo nke a na-akpọ Akede nke ya na Sofia ha so n'ime ya na-eme gịnị na-awagharị na-egosipụta na-eme ndị mmadụ ihe ọchị. Sam Loco Efe ụlọ ọtụtụ akụkọ nọtara gbasara ya na ya nwa amadi na-anụ ma na-asụ ọtụtụ asụsụ nke nọ n'obodo anyị. Ya na agha da ewere mgbe a na-agba ya ajụjụ ọnụ mgbe ọ ka dị ndụ agbara ya ajụjụ ọnụ asị ya na ya sị na agha daa ugbu a na ọ nọ ebe niile na agha daa ọhụ onye Hausa na ọ ga-asụ Hausa, ọhụ Yoruba ọ ga-asụ Yoruba. Tupu ya anwụ ka a natara na ọ ga-asụ asụsụ 16 n'obodo a. Ya na ọgụ dahana ugbu a na Sam Loco ọ na ọ ka dị ndụ ọgụ daa ya na ya nwa amadi ga-abụkwa onye ka dị ndụ. Onye ọzọ na-echefube aha ya tupu ya agbapụ m n'obi okwu ama m ọtụtụ n'ime unu aga ame ya ọfụma onye ọzọ na-akpọ Dede One Day. Dede One Day wụ otu onye na-eme ihe ejije ma na-emekwa ihe ọchị nke a na-akpọ MC ọkwa ndị oyibo kpọrọ ya gịnị comedian. O so na ndị ahụ na-eme ihe ejije ma na-emekwa ihe ọchị ma na-akụkọ egwu. Gị hụ na ya nwa amadi nwere akara aka buru ibu nke ọma. Dede One Day onye ka anyị mma. Dede One Day ka na-akọpụta na ya na otu onye na-eme ihe ejije ọfụma na-eme gịnị na a na-akpọ Uche Ogbuagụ ka ha abụọ na-arụkọkarị ọrụ mgbe ahụ obe oshi bido ihe akara aka ya ma ihe ejije ma ọ wee egwu bụ na Abia steeti na Aba ebe aka ma ya nwa amadi ọfụma. Dịka ọshi wuru ndị na-akọwapụtara ụlọ ọtụtụ ndị ahụ ogwugoro ahụ ị ga-eche na ọ na ị nwere ikike ịkpaghachite ha ndụ ka iwe ike na-ekiri ha n'onyonyo na ị gara ime ya. Ya maka m ga-eji na-akpọgara gị otu egwu nke Fino na Olamide kopụtara ka akpara ya gịnị Ghost Mode. Egwu a ka anyị ga-eji mee gị gaa obere ezumike alaghachita. Ọ bụ na ị na-esonyere Igbo echefukwana na ọka akwụkwọ na isi mbido telivishọn ka ị ga-anọ ama m egwu a nke unu kiri ya wee egwu Fino na Olamide nke akpọrọ gịnị Ghost Mode. Dịka m chikwa ya n'ụbọchị taa ka a ga na-ewetara unu ọtụtụ ihe dị iche ya ukwu unu chefugorola. Lekwa ya bụ egwu nke Fino na Olamide kwere ama m ọtụtụ unu ga-asị egwu ka na otu ekwekwala unu nụrụ ya bụ egwu ya wuru kosi wee dị. Ihe ọzọ m ji wee bịa n'ụbọchị taa kwa akụkọ gbasara ụfọdụ ejije ndị ahụ dị ka gịnị ichefugo. N'ụbọchị taa ka m bịara ichetara unu ọtụtụ ihe ndị ahụ nke unu chefuru echefu. Ihe ejije nke mbụ wụ ka a na-akpọ gịnị Full Moon onuma onye a na-akpọ Regina Skia. Ọ nọ na ya bụ ihe ejije ọ ga-enweta onye a na-akpọ Vuga ya Gentle Jack ya nwa amadi nọkwa na ya bụ ihe ejije. Mgbe a na-etolite ka ya bụ akụkọ gbasara ya bụ ihe ejije wụ nke ọ gbara ọkpụrụkpụ. Ọ na-echetara m ihe mere na ji na-ewepụtara ya ka a na-echetara ụnụ ọtụtụ ihe ejije ndị ahụ a na-emepụta na mgbe ochie. Ya mere gịnị ya dara ụda nwee ihe mmụta nọ n'ime ya. Ọ na-akụziri ụmụaka ihe na-akụziri okenye ihe. Ọwụ nke ga-akụziri naanị okenye ma hapụ ụmụaka ma ọ kụziere naanị ụmụaka ma ọ hapụ ụmụ nwoke ndị oke.
ya wuru ka o si wee dị ihe ejije a nke a na-akpọ gịnị Full Moon nke Regina Ski wụ onye na-asọ ya n'olu ndị iti asị na ya ọ the lead actress na ya bụ echefukwala gbasara iji gịnị ọba nke a na-amata iji mmadụ atụ aja ọ ejiri mmadụ tụọ aja gịnị obi mmụọ nke obodo ahụ eme gịnị adajọ ọ ka m chetara unu ke ya bụ ihe ejije si gaa mgbe emepụtara ya. Ihe ejije ọzọ m ji bịa n'ụbọchị taa wụkwa nke a na-akpọ gịnị Aki and Pawpaw. Ama m ụmụaka na-ekiri ya ga-echeta gbasara ihe ejije a ụmụaka abụọ nke ezigbo aha wụ Osita Iheme na Chinedu Ikediezi. Ọ na-agosipụta ihe ahụ ihe ejije nke iji kparịa amụ ọwụ ihe ejije o nwekwara ọtụtụ ihe nke a na-amụta n'ime ya mana ọ iji chetara unu ụfọdụ ihe ejije ndị ka unu chefuru echefu. Ebe a ka anyị ga-agatu obere ezumike ga-eme gịnị ga-agbarịtakwa egwu Slim Brown nke ọ kpọrọ gịnị Ọpasa kasi baby tawa the money na-eme gịnị na Ọpasa. Ama m egwu etego ikire ya bụ onyonyo ị ga-ahụ ka isi Slim Brown dị ma ka ị ga-ekiri ya bụ onyonyo ka efugono ka ya bụ ije si wee gaa. Anyị na-abịa